Igbo mụrụ nze mụọ ọzọ, ana m asị ka ọmaka meere anyị n'ụbọchị taa n'inu na okwu nke eji mara ndị Igbo. Onye ara sị na ọ bụrụ na eji ọnụ aba ọgaranya, ma na ya ga-akasị ụmụnna ya, maka na ngwere daba n'onunu, ọ mara ndị hụrụ ya n'anya. Igbo sị na eke oke n'aka n'aka, amara onye a kpọrọ asị, maka na onye kwuru chezọọ. Igbo sị na onye a gwara anaghị echezọ. Ụmụ Igbo na-ekwu okwu na-asị na ọ ikpo ahịhịa na-azụrụ ọkụkọ ụmụ, maka na ọ mma onye nwere ka o ji ana aka. Igbo bụ Igbo, ana m asị ka ọmaka meela anyị, ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, ma na agbata obi ya ga-eji ya wee kpoo ntụ. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị anyị, na-arịọ unu ka unu sonye anyị n'ịgbasa asụsụ Igbo, ka asụsụ Igbo wee ruo mba niile, maka na Igbo na-ekwu okwu na-asị na ọ gidigidi bụ ugwu eze. Ka emesịa.